Você mãe acaba de aluno. Also someone already know. Leo this one la kuja. Nde anụrụ nwaanyị tọ, anụrụ nwaanyị na ọ na-achụ nwaanyị. Ego. Nwaanyị a na-ala ala wụ nwaanyị. Ego ka ga-achụ nwaanyị. Abaja ndị ahụ. Mgbe ụwa na nwaanyị aka. Ibe ya. Ọ ka ịma kwa na.